initiative that the cathedral be brought down ka ọ rụsịa ya. Thirdly, the cathedral was later brought down and ọ rụsịrọzi ya. So ọ bụrọ Ifeanyi Ubah rụ cathedral. Bishop of Nnewi acknowledged Ifeanyi Ubah. He said his predecessor Nora started it, and many faithful, including the late senator, contributed. This is a very beautiful statement from a bishop who is trained from the minor seminary, who is well read as a canonist. Etu esi arụ ụlọ ụka, i wee kụọrọ gị aka na-arụ ụlọ ụka chiri, enwere a lot of people, ma Orange Drugs fa, ma Ibeto fa, ma Obi Jackson fa, o nwere a lot of people rụrụ ụlọ ụka chiri ka itinye bishop ichiri the money. Ọ bụrụ onye na-ejiri ego ị bịa chiri the whole Nnewi. If we are to talk about the building that was brought down, if I, the value of that building that was brought down is more costly than this one that is built. Iji kwu na onye a mere ihe, acknowledge ndị nke wetara ego nke ahụ akụturu akụtu. Ee, ọ bụrụ na ị chọrọ ka mbọchị afọ ka everyone madoro Ifeanyi Ubah eme oduo, those who what of those who contributed? What of ndị wetara ana cathedral ahụ? Onye nke si na akacha ụka abụrụ ife a na-aka aka. Ụka bụ a lifestyle of those who believe and those who love Jesus. Ọ bụrụ ihe a na-aka aka mgbe ji sọ gị ịkacha. So onye anụnwa na-akacha enweghị mgbe o ji bụrụ onye otu. He never belonged. Akwa night oyi is just there. It's just that nwa ha bịara iku anwụrụla. Regarding the dedication of the cathedral in Nnewi, I've taken my time to look at everything that has been going on and to form a comprehensive response that is worthy of a priest, a first-hand witness. Not just to defend the church. I'm too small to defend the church, but I'm just here to expose the truth. In the video that was flying when Ifeanyi Ubah was seen with Nora, it was very vivid to the hearing of everybody that Ifeanyi Ubah said that it was his suggestion that the old cathedral be brought down. He came back after Nora's initiative was to renovate the cathedral. I have three points to make. Number one is that that old cathedral, that dome that everybody knows of Okuana, as a child, anyị na-agbafe n'iru Okuana, ị na-ekiri ebube ihe Nnewi region of the old Onitsha Archdiocese ji dị ebube, eji nekwasị anya wee nyefe diocese nke Nnewi. That dome was a glory that I cannot. So bringing it down was not the initial agreement. The diocese invited Ifeanyi Ubah to contribute just like every other person. It was not only him. Akpọrọ anyị ka enye support, and he donated the highest. That means he was not, there was no building cathedral of anywhere. So secondly, it was his initiative that the cathedral be brought down ka ọ rụsịa ya. Thirdly, the cathedral was later brought down and ọ rụsịrọzi ya. So ọ bụrụ Ifeanyi Ubah rụ cathedral. Sorry for those who are hurt by this truth. Then thirdly, I want to say that His Excellency Most Reverend Dr. Jonas Benson Okoye, the Bishop of Nnewi, acknowledged Ifeanyi Ubah. He said his predecessor Nora started it, and many faithful, including the late senator, contributed. This is a very beautiful statement from a bishop who is trained from the minor seminary, who is well read as a canonist, and who understands what he mean by human formation. Little did we know that the devil will try to come in to thwart the mind of our people. Nke mbụ nụ ka ama bụ na anything that somebody achieve that is worthwhile, the devil will come after that person, because actually the stagnation in Nnewi Cathedral was not ordinary. Ịma na nkwu asị na ma na-eboka ajọ mmụọ anything. As a boy, I was in Nnewi. I came back from Aba to see if I could be in Nnewi, but later on it was the will of God for me to go back to Aba. So I know a little. So everybody contributed for that project to be done. Nora had the mind to renovate, but onye a buru ihe abịa gboo na ya na-arụ. O nwee etu esi arụ cathedral. If you want everybody to To acknowledge that you built a church. Then, if you are starting it, then you have the money complete. You don't have to abandon it. The situation of the abandonment and the stagnation in the Ukwuani Cathedral became a concern, and it became a situation that Ifeanyi Uba could not even handle. So this current bishop came in into a system, and Ifeanyi Uba didn't just come and then complete it. No, he assembled a lot of people. You don't expect him to carry the whole credit and give to one person just to please you. You people are oversizing this whole thing. There's a way you will oversize it, then we begin to suspect if it was for political reasons. I was irritated seeing some priest, one priest in America, writing what he does not know, trying to put the blame on the church. If you know the number of people that contributed more than Ifeanyi Uba for the realization of this thing, then when you are talking, let's allow the good man Ifeanyi Uba to rest. Let not the bishop of Nnewi, because he achieved the day David killed Goliath, battle broke out at Hotel, because there are forces that in ije ebe ahụ anyị funu nwere altars that didn't want that cathedral. But God, being God, has raised a person who came with his sharp sword and bulldozed the obstacle and then did it. Etu a ka anyị si eme. Anyị mesi anyị koro trouble, but we are not afraid of trouble. You can say what you want to say, but I thank the Almighty God that the bishop acknowledged the final. But little did we know that all these things were cooking. So no matter anybody, onye afọ igolu akwa knight, onye afọ igolu akwa ndị fada na-akọ rubbish, try to sieve out the truth. So etu esi arụ ụlọ ụka, i wee kụọrọ gị aka na-ere ụlọ ụka chiri. Enwere a lot of people, ma Orange Drops fa, ma Ibe fa, ma Obi Jackson fa, o nwere a lot of people rụrụ ụlọ ụka chiri ka itinye bishop. Ibido, you don't have to abandon it. Ijiri the money, ọ bụrụ onye na-ejiri ego ị bịa chiri the whole Nnewi. If we are to talk about the building that was brought down, if I, the value of that building that was brought down is more costly than this one that is built. Quote me. The value of that building that was brought down by Ifeanyi Uba and everything, we are not going to blame him because I think whatever that must have transpired for the building to be brought down. So, iji ikwu na onye a mere ihe, acknowledge ndị nke wetara ego nke ahụ akụturu akụtu. It was not a bad cathedral. They just wanted it to be renovated. It was not as if we have no cathedral. So be careful what you say and don't be sentimental. I decided to go in. Ka m face ya akwụkwọ m na-agụ, mana m agụta my doctorate. So ihe ndị a mekọtakwa m chiri egbe m pụta, everywhere will be unrest. So unu emegbuzina onye na-enwe ihe o mere unu. The bishop is the chief shepherd and is the servant of all of us, serving the children of God. We are the children of God, is our servant, is the chief shepherd. We don't have to kill nwoke mmadụ na God used him to do something glorious. Ndị kwesịrị ime eziokwu, so a na-ekwu na dedicate cathedral na mmadụ pụtara na-ekwu ee na-eme Ifeanyi Ubah, whereas his name was mentioned among many others. Ee, ọ bụrụ na ị chọrọ ka mbọchị afọ ka everyone madoro Ifeanyi Uba eme oduo, those who what of those who contributed? What of ndị wetara ana cathedral ahụ? What of, hey, oh Jesus, the devil just want to bring sadness where we are supposed to be rejoicing that God did something glorious for us. After that cathedral was knocked down, I was thinking, gịnị ka a ga-arụ ga-akarị okwu a na nke mgbe ochie? But God used Bishop Jonas Benson to do something glorious as well, and not as if that one is the new one is better than the old one. But whatever be the case, let God receive all the glory. Amen. So God have done it for us and we are happy. Onye nke si na akacha ụka abụrụ ife a na-aka aka. Ụka bụ a lifestyle of those who believe and those who love Jesus. Ọ bụrụ ihe a na-aka aka mgbe ji sọ gị ịkacha, ọ dịka ife force mana force ka o mee. So onye anụnwa na-akacha enweghị mgbe o ji bụrụ onye otu. He never belonged. Akwa knight oyi is just there. It's just that nwa ha bịara iku anwụrụla. And then onye bịara na your child dedication, the act up, never loved you. Onye bịara na your wedding ceremony si enyeghị onye a nri, onye a zụrụ ya, onye a act up, that person never loved you. Am I communicating now? Yes. Ị na-aghọta ihe m na-ekwu? Yes. Onye bịara ebe ị na-eme wedding, ọ kwere maka na enyeghị nna gị nri, create we scene. Onye ahụ alọvụrọ gị. That's right. Onye ahụ mara ihe ọ ga-eji style gaa fụ na enyere nna gị nri ha. Onye anya onye amụ nwa a na-ekwu maka ya, hey, ndị ọgọ create we scene. Onye ahụ alọvụrụ amaghị communicate. Yes, sir. So onye na-eme ya ma nke ọ na-eme. Na-enwe ndị dị very very ihe apụta na-ebulite ezi things na-adịrọ mma, ma Chineke nyere anyị aka n'ala Igbo anyị a, so that ka anyị were amamife na-eme ife. Onye nwe anyị nọnyere ụnụ. Nọnyekwara m Udo ọrụ. Dịrị unu. Sifa nwebe joy. Nwebe joy.